UMUEZEMEAZU Urualla autonomous community. I got Eze Urualla, our late father Eze Urualla. Obi hiye Chineke ekele na eze president ochie maka eze eze anochie and eze nochiri n'ụwa eze Chukwu jiri aka wee dobere anyị abụghị ya n'izu araghị ya ọrụ abụrụ ya abụrụ eze sirachi eze anyị ga-aka nka anyị bịara ka anyị sị na our loyalty to their stool the unshaking money for UMUEZEMEAZU I got a group but I shall papa group gara hello but I get chance obi bi ay pa bo nemo a digital asset and olulaje mo na bi no mo no gana de anya otobi ihe ọma iji chega na bata na lai aso ga na mana ha Jesus UMUEZEMEAZU kwanu yanu kwanu ajonu UMUEZEMEAZU ekene mo ngoye ti yazere Igbo jiramu onu na umwe na extra the ship is one of the key diga mo na agba anagoro kwa ana kwa n'ụra maka na izukama kosinade ọ bụ eziokwu na anyị nwere ihe a na-afọ national division mana explorator October an imaginary life for administrative convenience and nothing else. We don't get it on. Not all is crazy. Not all can get it. Even the young way, also on with it. He got it. Oh, 9. No. But then again, Abozo. Abozo is a match. No, Ghana, which is a part of it. No. Thank you very much.